Igbo Igbo ekenekwa mụrụ biko na alụ anụnwa ifo kịta mee na ime Ukpor n'ime Anambra State na Nnewi side ka na bụ ihe wee mee because as of time of seeing this video na akọwa that na nwoke somebody gburu nwanne ya gbuo ụmụ nwanne ya mmadụ na-abụ mana achọrọ m ka unu gụpụtara unu ka anya bụ ihe si wee mee biko ka unu wee kọrọ dị n'onye ọbụla ọsịsọ asị the family of Robert reported the matter in a Ogbugbu in a police station Ukpor Nnewi South local government area. Osi Chukwu Jekwu nna Kezie has by my father and 2 children according to the girl in Emelsina. I couldn't find the boy picture or attach and man the small one of the small boy couldn't have scream here. My family transferred 100,000 for the arrest of for his arrest to Eke Ugu police station. Die na abịa atawa dị ga afọ n'ụlọ pịabịa talikwa okwu eziokwu n'ogburu o wee kwetesi n'ogbu ebe na azike keze bido sa dị ozu okwere in the process of doing that offense in a police station. Then so the police took him to doctor again in a hospital so that he could regain his conscience. Reaching on Sunday morning, the DPO will say that the onye gburu mmadụ escape na hospital. Ewe na akụkọ escape n'ime hospital. Ndị hospital akwesịkwanụ ịbịabịanya report ka nya bụ onye si wee mee escape n'ọgwụ. This young lady wee na-asị na ọ na-akpọ justice for everybody. Now achọrọ m ka m gosi unu video mgbe discover ozu that small girl and that small baby and unu wee fụ ka ndị mmadụ si wee tikwa nya bụ ọnụ na that case na end of this very video ka unu fụ how wickedness ndị mmadụ na-adị especially amarọ m ekwe ihe na-ajụ ndị mmasị enwere ihe agbanyere ndị Igbo anyị n'ime in the last 5 years that na wickedness mezil upgrade na Igbo anyị. So na end of this video ka unu fụ ihe men. The word we hear about it. The word we hear about it. Now my Chirechirembia. Yeah. Abada zanoja eba. Hapo Chirechirembia emekwana ihe anything obana stupid eba. The word about it. Come on, what? Yeah. After your picking dead body. So be careful. On why ka agburu. Yes, I don't want. My father boy why battle no na maka the baby na like carry to my father. Also slaughter my slaughter nwa dia na gbuo nwa dia na na abo. Gbuo nwa dia na na abo, nwa dia na na abo. Another bed is coming for you. Come on down. We're going to my work at Jidobi. I'm Jane. I'm Jane. Show me what my mother. I can actually change this such thing again. I have a hand log. But I can see man. Kaipo. Chinachem chere kwene. Gara na I mecha ejide o ekwu no pass ka orere ha ka ogene because eto si we me ha na o dị nko pass ka orere my family. For nya nwe gba ha na akpa. Mgbirisi ka o mere ha. And that I'm very, very disappointed in police. For police to cut this kind of person and let him go. Yes. Very, very disappointed in police. Very, very disappointed. Even the slippers the police said you made this boy. Daddy Tirimpuna. Okay. Ihe m na-ajụ gị bụ kedu ndị nọ mgbe aha ịkpọ na m Clement Godi n'ọrụ Chukwu na ya kekwa onye ọzọ na-eso na mụnwa na nwa m onweghị ụmụaka ndị be anyị nọ ya enweghị onye m fụrụ
Obuzike na mgba ha mgbapụrụ. Ana onwe ndị si Asaba bịa here. Onwe ndị si Asaba bịa ebe. Ịdị sure? Onwe ndị si Asaba bịa ebe n'abalị a. Anọ n'abalị ahụ ka egburu ha. No anụrụ m mkpu na mgbe ahụ o tiri m ihe. Ebe gị nọ wee nọ mkpu ahụ. Mgbe m gbapụrụ n'iro anụrụ m ka o tiri egbuo m. Chere. Ebe ka ị nọ mgbe ahụ? Ọ gbapụrụ m agbapụ n'iro. Ebe ka ị nọ wee nọ na mgbago ntụrụ. Mgbago ebe? Agapụta ebe a gbara fence na mgbago. Daddy m ihe akọrọ m na m say daddy nọrọ. Kedu ihe ị na-enweta from us? Wetin we no get, daddy move for. Daddy akọchọ m daddy si daddy nọrọ. Daddy don't go anywhere. Nothing wey we no dey give you. Nothing wey we no dey do for you. Why you wan go die? These people are just before my dad. Agwara m enya nne ọ sị m na ya ha bịa ka ọ n'abalị ahụ isi ka ọ n'ụtụtụ. Mgbe ahụ ị nụrụ mgbe ahụ ọ n'ụtụtụ ka ọ n'abalị? N'abalị. Anyị nọ na mgbago ebe ahụ. Ọsọ mba na-abara agụ bụ na ebe nwere ebe a. Onwe onye ọzọ mma m na-ejekwu. Onwe ha. Ka onye ọzọ mma ha nọ ha. Amụma ga-ejekwu na ha. Mana ma Emmanuel. Ba na-abara agụ ụmụ anyị ha mere nụ. Ka onye bụ egwu ụmụ anyị dịka. Ịmaghị Emmanuel bịara ebe a na-achọ ihe dị mana sara m ọbụla na dadị isi na ọya kwụna bụ ụmụazị nwere. Onye ahụ anyị na ha ịma ntụ ansị na onwe ha ebe maka duto ihe na-eme bụ mpụta asị m. Ịmaha ngwuru adị ebe a. Ịmakwu ngwuru nọketere ebe mba na-abara agụ. Adị m aba ha ebe ha. Adị m aba ebe ahụ. Mana a na-egbu mmadụ ma ha nwere ike ije. Lesa jụ nnọọ m maka ebu wee na-achụ gị. Ị gbakwuru mba na-abara agụ ọsị gị na gị pụọ. So onwe ebe ọzọ ya agbaje. Onye ma mere bụ ma agbapụrụ ihe. Eziokwu ka m na-agwa gị. Madam. Gajọkwa ịnọkwa ụbọchị a ihe a mekwara. Madam. I swear with my life. Ihe ekwe mana ọ dị ka egbughị mma n'ahụ. Yes, na. Ọ bụ na mma na ihe niile eme na m ekwela m ikwu. Ọ ma ebe niri ha Ị nwere ike ịnọ n'elu. Agbara m ndụ ọ bụ na ndị agbara ndụ bụ ego dị na krementi agbagha m ndụ. Ọ bụ na mma akọbara nụ ihe a. Agbara ụlọ si n'ụlọ ugwu ebe abụọ wee jide evidence. Ọ dị ka ha nụrụ dị tin o wee jekwu onye mma dị ka ọ dị awe bụ Godi. Okay. Ya ka o ji gba ọsọ. Onye mma dị ka ọ dị awe bụ Godi. Mma agwụ ni the truth. Godi nka. Onye mma dị ka because na ọha na-abụ na akpakọ. Ịghọta mụ amaghị enete ọ bụ na mma enete ọ bụghị na eme ọ bụ na mma ebe niri onye a mana ọ maghị ebe niri. O kwuru eziokwu n'okwu ka okwu bie nụnụ. Ọmụnwa ma bet na m amaghị ebe niri ọ gbapụrụ ọsọ dịka na-azụba na-aya egwu nna mbụ emeghe ya ede. Ụfọdụ a ga-anọgbu ụda mma na-abụ akpụkpụ mgbe ebe a mechiri narị Akwesị na ọrụ Chukwu nọ na Nnewi. Akwesị na mana ya agbapụziri agbapụ na Godi ya nọ n'Igbo ukwu na. ọ bụ na mma ihe niile a na-eme na-ekwu ebe niri ya na ya na-abụ ntu a ihe ọbụla ha na-eme ntu a enupụga ha onye nke enihi ịfụrụ ya. Ama m na na-esego nya bụ vidio kịta ọ ka mma na mmadụ bilikwana ya bili na-ekwu eziokwu ekwusi eke. Enwe another man that si na gịnị that no follow this guy no ya nwa mere ya that there is no way o yesi wee mee escape. So many people na say na the reason why the agadi nwoke chiwe ka dị ndụ bụ na no na-ekwutolo eziokwu because for agadi nwoke in his grey hair gbado slippers na wee nwa isi na onye abi ihe gbulunu annekwa ka o si wee ma gịnị na-ese okwu ọ bụrụ maka ọjị na ana na-ese okwu iwe egbuwe mpa mgbuo ụmụazị na-abụ ka iwe na a na-azọ property. So watch m kwunu nene video this elderly man unu no mgbe the elderly man kwuru okwu concerning that thing because this elderly man any day me gịnị
ka ụdị ndị aka na-adị ndụ na-ekwu eziokwu na-aga unu na-aghọta. So na this video ndị ba ị na-enechazi ya onwe ihe ọzọ ịghọta itila ya na comment section maka na gịnị mee alụ na-emezi nke ikpeazụ na ana Igbo anyị. Discover na ha o mere mgbirisi maka Chukwu onwe wee na-ebo ebo n'ọkwa ihe nụrụ ka m na-ekwu Chineke nna nje ebe dị mmadụ ebo n'ụwa ọnwụ were m ihe m fụrụ ka m na-ekwu nke ntiri fụ ya ka m na-esi wee fụ nje ebe dị mmadụ ebo n'ụwa ahụ nwere ike tiwuo m ihu ahụ nwere ike wepụ m. esi na ha gbuchara wee sị ya bịakwa buru ka ọ ghọkwa igoro ga-afụ ndị ahụ anaghị akwa m iyi yes wee sị Clement nze ọsị Gladys ya bịa ka ọ ghọkwa igoro. Okay. Wee kụja mgbe a ga na-enyozi ha enyo. Okay. Mgbe ahụ akwago ha n'iyi ya. Okay. Yeah, wow, the world is hearing it. The world is hearing it. Yes, the world is hearing it. Yes. Yes. Na bịakwa ka ọtụtụ igoro wee kụja. And by then akwago ha n'iyi ya. Okay. Ama nna na Chukwu ekwu. Yes. Anwụchagoro iyi. Aha. And ama ha na ha ejechagoro nya bụ ọrụ a ha jere. Okay. Yeah. Chukwu ekwu na ntị ya. Asị mụ na anyị n'etiti nsuru n'etiti Godwin na ntị ya. Okay. Wee ha weta iyi ya. Wee ọrụ Chukwu akwa na ọrụ Chukwu. Ọrụ Chukwu anọ ha. Ọnọ mgbe a na-akụ iyi ya. Mana ọ nọ mgbe egburu. Nya tụrụ egbu. Akwarụ Chukwu so egbu. O tụrụ egbu mmadụ. Okay. Adị ha mmadụ na-atọ. Okay. Godwin. Aha, ọrụ Chukwu. Ọrụ Chukwu nke na-eme ihe yawu. Aha. Mbụ Chukwu jekwu. Ha na-atọ. Ha na-atọ gburu. Ha na-atọ. Nsogbu adịghị. O nweghị ihe meganụ. Na ha emecha na di business. Godwin wee sị Gladys ya dọkwa ka ọtụtụ igoro ga-afụ. Okay. Nsogbu adịghị. Mgbe kụja ndị chekata statement ya. Nsogbu ọbụla adịghị. Chekata statement ya, chekata. Mgbe ihe apụtaziri fu. Okay. Ka m ji wee sị Okay. ya Godwin mere plan a. Ọ bụ ifuru Godwin. Godwin ya nwere ha. Godwin adịghị mma nọ n'ime ngwu. Chineke